kedu ife ndị Igbo na-akpọ ọjị Igbo gbara ịtọ? Ọjị Igbo gbara ịtọ bụ ọjị eji eme omenala. Kedu afịa ịmara ọjị niile nwere afa? Kedu ya afọ a na-akpọ nke gbara ịtọ? Ya na ọjị gbara ịtọ bụ ọjị Igbo gbara ịnọ nwere afa, nke gbara ise nwere afa, nke gbara ịsaa nwere afa, mana nke a bụ nke gbara ịtọ. Kedu afọ ya? Kedu ya na-akpọ ya? Akọwachakwara m ọfụma my brother, mana ya maghị m. Igbo bụ Igbo, ekene m onye ikwu kene onye nta wee na-asị nke onye chiri ya zelu. Afọ m bụ Nnaemeka Ilelu na Chi, mana ịchọkwa ịkpọ m Iriwe Akụ. Uru n'anya ife nji n'aka bụ ọjị a gbara ịtọ. Ọjị Igbo gbara ịtọ nwere ife a na-akpụ ya, nke gbara ịnọ nwere ife a na-akpụ ya, nke gbara ise, nke gbara isii nakwa nke gbara asaa. Ha ncha nwechiri ife a na-akpụ ya, mana ife anyị ji bịa tata bụ ọjị Igbo gbara ịtọ. Anyị chọrọ ka anyị mara mmadụ onye ga-agwọnwu anyị kedu ife ndị Igbo na-akpọ ọjị Igbo gbara ịtọ, maka na ife dị n'ọjị erika. Ebe anyị nọ tata bụ na Abakpa nke dị na Enugu steeti. Anyị chọrọ ka anyị banye n'ogbe ka anyị mara mmadụ onye ga-agwa anyị kedu ife ndị Igbo na-akpọ ọjị Igbo gbara ịtọ. Ekene m unu, mana tupu anyị na-aga n'ihu, biko kabari ka ị na-esonye anyị nọ na YouTube, anyị nọ na Facebook, anyị nọ na Instagram. Kabari ka ị na-esonye anyị maka ife ọbụla gbasara ndị Igbo, ife ọbụla gbasara omenala Igbo, ife ọbụla bụ ife ndị Igbo bụ na ikoROtv netwọk ka ọ na-akpọtụ. Ekene m unu, mgbe ka anyị banye n'ogbe. Nwanne anyị nwoke, anyị bụ ndị ikoROtv netwọk, anyị na-ekene gị, biko gwa anyị afa gị. My brother, afa m bụ Ifeanyi Chukwu Okorie. Ifeanyi Chukwu, ị na-anya efe na ihe njinaka bụ ọjị Igbo gbara ịtọ. Kedu o nwere ihe ndị Igbo na-akpọ ọjị Igbo gbara ịtọ? Kedu ihe ndị Igbo na-akpọ ọjị Igbo gbara ịtọ? Ọjị Igbo gbara ịtọ ka m si ghọta na iwu ọjị ya agbata ịtọ nọ ihe ọma ka ọ bụ n'omenala Igbo. Kedu ihe a na-akpọ ọjị Igbo? O nwere ihe a na-akpọ ya. Ọjị Igbo gbara ịnọ nwere afa, nke gbara ise nwere afa, nke gbara ịsaa nwere afa, mana nke a bụ nke gbara ịtọ. Kedu afọ ya? Kedu ihe a na-akpọ ya? Akọwachakwara m ọfụma my brother, mana ya maghị m na because ihe m ghọta like okpu a ikpu na ọ dị n'azụ o nwere ihe ominu, ọ dị n'akụkụ o nwere ihe ominu, ọ dị n'ihu o nwere ihe ominu, mana nke ọjị a bụ nke na-akọwachaghara m ọfụma na ọgba ịtọ na ọgba ịnọ, mana ama m ọ dị ka nke gbara 5, nke gbara ise dị ka a na-egburi ya ọkụkọ. Mọmi, anyị na-ekene gị, anyị bụ ndị ikoROtv netwọk, biko gwa anyị afa gị. Afa m Mrs. Nsude Gladys. Mọmi, anyị fụrụ na ị na-ere ọjị Igbo, biko ọjị Igbo gbara ịtọ dịka nke njinaka bụ ọjị Igbo gbara ịtọ. Kedu ihe ndị Igbo na-akpọ ọjị Igbo gbara ịtọ? Ihe ndị Igbo na-akpọ ọjị Igbo gbara ịtọ bụ ikenga ọjị. Ihe ndị Igbo na-akpọ ọjị Igbo gbara ịtọ bụ ikenga, ọjị ikenga. Ọjị ikenga. Mọmi, kedu ihe bụ ikenga? Ọjị ikenga bụ nya ihe bụ mgbadoga, ihe anaghị amụrụ ya amụ. Mebi na iwe onye ọgụji ọjọọ na iwe na-ewe, mebi o chọrọ iji ekwubi okwu ọjọọ. Ịghọtago, ọ bụghị ije ọma. Ọjị Igbo gbara ịtọ bụ ọjị eji eme ihe ihe onye obi adịghị ọcha, mebi o ji ekwu okwu ọjọọ ma ọ bụ o ji eme ihe ọjọọ. Daalụ. Nwanne anyị nwoke, anyị na-ekene gị, anyị bụ ndị ikoROtv netwọk, biko gwa anyị afa gị. Afa m Pat Ozogbu. Nwanne anyị nwoke, ị na-anya n'aka m ifu na ihe nji bụ ọjị Igbo gbara ịtọ. O nwere ihe ndị Igbo na-akpọ ọjị Igbo gbara ịtọ. Kedu ife ndị Igbo na-akpọ ọjị Igbo gbara ịtọ? Ihe ndị Igbo na-akpọ ọjị gbara ịtọ bụ ọjị ikenga. Ọjị ikenga ka a na-akpọ ọjị gbara ịtọ. Yes. Kedu ihe bụ ikenga? Ikenga bụ ọfọ. Ọjị ịtọ ka a na-awara ikenga bụ ọfọ ndị Igbo. Ikenga bụ ọfọ. Ikenga bụ ọfọ. Ọjị ka a na-awara ikenga ahụ n'ala Igbo. Antunu ọzọ, ọjị ikenga a na-awalụ, ọjị a na-awara ikenga, ọfọ ahụ ka a na-awara ikenga, a na-awalụ ndị ọjị. Asị ọjị bụ ọjị ikenga, ọjị gbara ịtọ bụ ọjị ikenga, a na-awara ya ọfọ. Ya bụ nwanne anyị nwoke, anyị na-ekene gị, anyị bụ ndị ikoROtv netwọk, biko gwa anyị afa gị. Afa m bụ Maazị Paul Cassidy Onyeka.
nwanne ị na-anya n'aka m ifu na eji m ọjị Igbo gbara ịtọ. Anyị chọrọ ka ị gwa anyị kedu ife ndị Igbo na-akpọ ọjị Igbo gbara ịtọ. Amara m. Ịmara ya na-akpọ ọjị Igbo gbara ịtọ. Anyị na-ekene gị, anyị bụ ndị ikoROtv netwọk, biko gwa anyị afa gị. Afa m bụ Antonia Nnaman, onye Enugu steeti na Nkanu lokal gọọmenti, onye Ihu Ọkpala. Mọmị dịka nzifu ị na-ere ọjị Igbo, anyị chọrọ ka ị gwa anyị kedu ife ndị Igbo na-akpọ ọjị Igbo gbara ịtọ, dịka ị na-anya n'aka m eji m ọjị Igbo gbara ịtọ, kedu ihe a na-akpọ ọjị Igbo gbara ịtọ n'omenala Igbo? Ihe a na-akpọ ọjị Igbo gbara ịtọ bụ ọjị ikenga. Ọjị ikenga ka a na-akpọ ọjị Igbo gbara ịtọ bụ ọjị ikenga. Ọjị ikenga. Kedu ihe bụ ikenga? Ikenga bụ ihe dị n'omenala ndị Igbo ji eme ihe, bụ na iweta ọjị gbara ịtọ, ihe afọ ya bụ ọjị ikenga, na ọ na-akpa ike n'ala Igbo. Ị na-agwa ndị Igbo na ọjị Igbo gbara ịtọ ihe a na-akpọ ya bụ ọjị ikenga. Anyị na-ekene gị Bobby, jiri nke aṅụọ mmanya. Anyị na-ekene gị, daalụ. Igbo bụ Igbo, ekenekwe m unu. Anyị abịagwo na nchịkọ ife anyị ji maka ya wee beta ata bụ ọjị Igbo gbara ịtọ, kedu ife a na-agba ya dịka omenala Igbo si dị. Unu na anyị afọ na n'ime mmadụ niile anyị jụrụ, ọ dịkwa ka mmadụ na-abụ bụ ihe satanwuri ya. Ya bụ ihe wee bụrụ na ọjị Igbo gbara ịtọ ihe a na-akpụ ya dịka omenala Igbo si dị bụ ọjị ikenga. Ụfọdụ na-akpọkwa ya ọjị dike, ịma na Igbo na-asụ n'onu n'onu mana akwa ụkwara ọ bụrụ ofu. Ife ji wee mara ọjị Igbo gbara ịtọ na Igbo niile gbaa gburugburu bụ ọjị ikenga. Ekenekwe m unu. Chetakwa na ị ka na-ekiri ikoROtv netwọk. Kabari ka ị na-esonye anyị na ngalaba anyị ji agbasa ozi, maka na ikoROtv netwọk ka a na-akpa nkata ife ọbụla gbasara omenala Igbo, ife ọbụla gbasara ndị Igbo bụ na ikoROtv netwọk ka ọ na-akpọtụ. Anyị nọ na YouTube, anyị nọ na Facebook, anyị nọ na Instagram. Ije na YouTube ị ga-afụ ebe edere subscribe, ibinye aka. Ị ga-afụ ebe esere ihe dịka mgbịrịmgba, ibinyekwa aka ka ị wee na-enweta ozi mgbe ọbụla anyị tinyere ife onyonyo nke ọfụ. Kabakwara ka ị na-esonye anyị na Facebook nakwa Instagram maka mmụta dị iche iche na omenala Igbo. Ekenekwe m unu, ka ọ dị.